Bishop ụka Anglican na Diocese nke Agwata bụ Right Reverend Samuel Ezeofor ekpupụgoro aka na-achị steeti a ọkammụta Soludo okpu maka izu okwu dịka dimkpa bagide na ya bụ amụma inye ndị Anambra onyinye agụmakwụkwọ n'efu. Joseph Egbeọcha ga-akọtapụrụ gị akụkọ a. N'okwu ya n'ụlọụka Cathedral Church of St. John Ekwulọbịa nke dị n'okpuru ọchịchị ime obodo Agwata ka a na-emerube mmemme inye ekene afọ 2023 nke ya bụ diocese ka Bishop Ezeofor nọrọ kọwaa na ya na oriakụ ya nọ na-ekwe ukwe ha na-ekwe n'afọ 1970 bụ oge ụmụ akwụkwọ na-enwe ohere agụmakwụkwọ n'efu tupu ha anụta ozi na gọvanọ emeela ka agụmakwụkwọ bụrụ ife efu na steeti a ma kọwaa ya bụ amụma gọvanọ dịka nke kwesịrị inye ekene n'ịgbaso okwu di ya kwuru ka ya bụ nwunye bishọp ma bụrụkwa onye isi ndị otu Agwata Diocesan Women's Ministry oriakụ Chinyere Ezeofor kọwara na ọ bụ Chineke tinyere ya n'obi gọvanọ Soludo iji nye ohere agụmakwụkwọ n'efu nyegara ụmụ akwụkwọ nọ na praịma ma ruo n'ogogo JSS3 n'ụlọ akwụkwọ gọọmenti nwe na Anambra steeti ma rịọzie Chineke ka ọ gakwa na-akpalitekwa mmụọ gọvanọ iji hụ na o wetara ụsịsa nyere ebe ndị ọzọ aka chọkwara ụsịsa iji gaa n'iru hụ na Anambra steeti bụ nke ndị ọzọ na-eṅomi ka ọ na-ekwenye na agụmakwụkwọ n'ụlọ akwụkwọ ndị nnọrọ onwe bụ nke ego eji agụ akwụkwọ n'ime ya na-agara ọnụ ọkachasị n'oge ugbu a akụnụba amaghịkwụrụ n'ala Naịjirịa ka oriakụ Ezeofor nọrọ gosipụta afọ ojuju na ya bụ amụma gọvanọ Soludo bagidere gbasatara agụmakwụkwọ ma gwazie ndị nne na nna ndị ọ na-esiri ike ịzụ ụmụ ha n'ụlọ akwụkwọ ndị nke nnọrọ onwe ka ha dupụta ma debanyezie aha ụmụaka ndị ahụ n'ụlọ akwụkwọ gọọmenti nwe iji hụ na enweghị nwatakịrị enweghị ohere ịgụ akwụkwọ. N'aka nke ya onye jibọkwa Director of Education nke Ọka nakwa Agwata Zone n'ụlọ ọrụ Post Primary School Service Commission bụ dọkịnta Uche Monanụ kọwara na ya bụ nkwupụta gọvanọ Soludo kwuru na a ga-ewekwu ndị nkụzi ruru 3,000 na steeti a bụ nke ga-enye aka hụ na enweghịzi ndị nkụzi a na-achọ achọ n'ihe ọmụmụ niile n'ụlọ akwụkwọ dị na Anambra steeti. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.